What are they going to do with all these old men? Eh? Why are they arresting them? Anambra, Bonyangwe, the governor, as an African government, Bonyangwe was the first, at least in the entire southeast, recognize the fact that ndị be anyị kwuru n'oge agha deserve ga-akwa afọ akwa. Ọkwụ na ya, and echi niile but the 30th of May, but the Remembrance Day. Umanambia, Mama Mukuno Gaya, Mama Muno Gaya, and actually let the Asana Lotte, Ndene Wono Gaya, na Biafra, during the Nigerian Civil War. When I say, every member at the eve of that day, can chapel 1 minute silence for the Buno Gaga. Every man 1 minute silence for the Abunamo no Gaga. Actually, the anniversary. Campulo Piva, Campulo Bendene, Quello Jalaja. Fazulika Nandopa. Nonenane. Nkabo opposition. Okonania. Nkabo opugene is there. Apuga government na-enye anyị bụ ndị Anambra, anyị bụ ndị Igbo. Ọkụ na-alọta, ọ bụrụ na anyị lọtara afọ onye ga-eloteba onye bụ okwu izizi m.